Welcome to my YouTube channel. Today we're going to learn about the basics of Igbo language. Those simple words that are simple but very important. We call them Ishimbido. Ishimbido basics. Biko, Biko, please. Biko, please. It can also mean apology. Biko, please. Biko bia, Biko bia, please come. Come, please. Biko bịa, bịa were, bịa were, come and take. Have it, take it, bịa were. Chere, chere, wait. Chere, wait. Don't be in a hurry. Chere, cherem, cherem, wait for me. Cherem, wait for me. I'll soon be with you. Wait for me. Cherem. Chere anyị, chere anyị, wait for us. Don't go alone. Wait for us. Chere anyị. Ana m abịa. Ana m abịa. I am coming. I'm coming. Ana m abịa. You are calling me. I'm coming. Ana m abịa. Daalụ. Daalụ. Thank you. Thank you. Daalụ. Ndeewo. Ndeewo. Hello. Ndeewo. Hello. Ka emesịa. Ka emesịa. Goodbye. Ka emesịa. Goodbye. Ọ bụ onye? Ọ bụ onye? Who is it? Who is it? Ọ bụ onye? Somebody may be knocking on the door. You shout, Ọ bụ onye? Who is it? Ọ bụ m. Ọ bụ m. It's me. I'm the one. Ọ bụ m. Ọ dịkwa mma? Ọ dịkwa mma? Is it all right? Hope all is well. You can ask. This one you are knocking on the door. Ọ dịkwa mma? Ọ dịkwa mma? Ọ dị mma. Ọ dị mma. It is well. It is fine. Ọ dị mma. Ị dịkwa mma? Ị dịkwa mma? Are you alright? Are you alright? Ị dịkwa mma? You look sick. Ị dịkwa mma? Are you alright? I'm alright. Adị m mma. Adị m mma. I am fine. Nothing is wrong with me. Adị m mma. Gwa m okwu. Gwa m okwu. Talk to me. Confide in me. Gwa m okwu. Talk to me. Confide in me. Gwa m okwu. Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu? Is it the truth? Is it the truth? Ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu. It is the truth. I told you the truth. Ọ bụ eziokwu.
Ị kwuru eziokwu? Ị kwuru eziokwu? Did you speak the truth? Ị kwuru eziokwu? Ekwuru m eziokwu. Ekwuru m eziokwu. I spoke the truth. I spoke the truth. Ekwuru m eziokwu. Gbanye ọkụ. Gbanye ọkụ. Turn on the light. Turn on the fire. Gbanye ọkụ. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Turn off the light. Turn off the light. Gbanyụọ ọkụ. Kpọghee ụzọ. Kpọghee ụzọ. Unlock the door. Kpọghee ụzọ. Kpọghee ụzọ. Unlock the door. Kpọchie ụzọ. Kpọchie ụzọ. Lock the door. Kpọchie ụzọ. Lock the door. Meghee ụzọ. Meghee ụzọ. Open the door. Meghee ụzọ. Open the door. Mechie ụzọ. Mechie ụzọ. Shut the door. Close the door. Mechie ụzọ. Mụnwa. Mụnwa. Myself. Mụnwa. Myself. Gị nwa. Gị nwa. Yourself. Gị nwa. Yourself. Unu nwa. Unu nwa. Yourselves. Unu nwa. Yourselves. Ya nwa. Himself. Herself. Ya nwa. Himself. Herself. Ha nwa. Themselves. Ha nwa. Themselves. Anyị nwa. Ourselves. Anyị nwa. Ourselves. Thank you for listening. I hope you remember to share. I hope you remember to like it. And I hope you remember to encourage your friends to always check in to this YouTube. Thank you very much.